Lion Okorie, Akacham. This man no na say Akacham, bu a night, bu a disgrace to Christianity. Akunu man, that man no into event management. And a lot of people only go ha, but I na complain. Even before Omeche mi ihe akachamu ya ahụ na nonsense ahụ. This one is an antichrist and Matthias Ezako inside the church. As we all know, I went for investigation concerning ihe akachamu ya ahụ na ekpechamu Ifa Yoruba ndo. And I find out no Ifa Yoruba Rokata church he could not continue due to financial problem of their way. Yondo kabiko ha continue zero ka no meche ka a balance wa otera aka Ifa Yoruba we nwo. And this man, as a big fat liar as he is, this man we me pono say that ne were ke se kpatara fa Ifa Yoruba ne kutere okwu Ifa Yoruba na kpatara fa Ifa Yoruba. Man, the bishop that they mentioned the name of Ifa Yoruba, akpara Ifa Yoruba ke na Ifa Yoruba, even when he's no longer alive. Ihe niile gbasa James Lion ba asị ndụ aghụghọ ndụ asị onye na-akpọ mmadụ onye oshi onye na-akpọ mmadụ onye asị jụọ ya na any invent planning ome any invent managing o handle n'ihi a na-ezu oke ada akpa isiokwu na ya onye na-akpa mmadụ onye oshi. The day Reverend Father Ejike Mbaka kwuru okwu onye kwuru okwu about Christianity and the church should apologize or Holy Spirit will strike you. You called Father Mbaka a prophet of doom. James even Ejike self isukwu ase akpọpụta mụwa kịta akpọpụta onye ndị age of 40 something akwụba gasị na ede ị ga na-eji ime 46. You don't even know what you are doing. Because I've been looking at even the video email. If you know when they're not going to direct you know kati ne hanye they distracted. Ofu Mbaka no wunu fulihe. Mbaka kwa bundoka ka ona anoro ogu. Ndoka ka eji we na fight ya o. Go and check it. Isi ni na ekwu eziokwu ikwubukwala onwe gị na eziokwu. Mana enweghị oge cross o boundary gị. You have been there because of nihi na erite ebe ise erite che ego n'ụka. Inego na anyị Ifa Yoruba anwugo. Adọkwa nsọ na orugo 1 year whatever Ifa Yoruba na agụ ligi. Afụ m ka ise esegharị Ifa Yoruba na azụ ka oke mkpi. Ifa Yoruba anwụọ. Ejibu because of influence of Ifa Yoruba. Chie gị night. Ewe ebe ise elite ego kwa Ifa Yoruba ka eji chie gị night. Ewe ebe ise elite to 1 or 2 things n'ụka. Ifa Yoruba anwugo asụsụche gị ọnụ ebe ahụ niile. Ịma na dike chaya azụ. A lot of things maybe inesi anya asigi mba apologize Matthias ekpolo gije say camera dobe gi na gi me video na gi kpari ya Mbaka na kwete kpari ya Mbaka ikwete kpari ya Mbaka na enu gi me explain iye me from good luck to bad luck na enu gi si na Father Mbaka no because of na good luck Jonathan kwusiri ipiki call Father Mbaka. Father Mbaka is on his own when Patient Jonathan, Ike Kweremad and the rest of the political stakeholders came to Adoration. They came to seek for his help for good luck Jonathan. He win the election. And he properly told Patient Jonathan what to do. No, Yagbadiya Neho game. Mobu no Choli Megini. He win the election. Father Mbaka never collected dime. And Father Mbaka was not interested to have a personal relationship with good luck Jonathan. No! Or what had a special interest? All he wanted to do is that now this good luck was good luck here. Even he got a good luck Bayasa. Good luck Aruhan Dibaha. A sitting president, a very home. So that's in Yara Dua for they make good luck Jonathan. Otiya kana Bayasa bro bodo yibo. You are talking about good luck Jonathan.
When Father Mbaka told Goodluck Obele Jonathan vividly well that you should remove Jiga if you want to win an election, that Jiga will betray you. What do you know that happened or transpired during the time of Chimaroke and Reverend Father Ejike Mbaka? That Father Mbaka said that Abuna Chimaroke win a second ten or Yipu Fadia. How come? It's in a video, in our video. A man good luck with Bella Jonathan. That first night when Father Mbaka preached about from good luck to bad luck. But he quotes one video where Father Mbaka said, okay, if you Fadia. Nobuna Chimaroke win a second ten. Obuni Maho, a lot of church executives called Father Mbaka begging him to forgive Chimaroke. And make peace between Chimaroke and Reverend Father Ejike Mbaka. Father Mbaka do mass of forgiveness. Maka Chimaroke. Let me tell you. Inago nka mekwa nke emero ka Father Mbaka say na Goodluck Jonathan ama win election. Goodluck Jonathan win election because he disobeyed the voice of the prophet. He did not win the election. He failed the election. You saying that Father Mbaka said that Buhari was a messiah or not? Yes. Like Oti se meri kita. Icheronya ana pontu. Oti se he meri. Otauka agu onya agu na ago amaro wanne. O wet opportunity. Eat alone and die alone ba ajo ihe. And again, the voters around the leaders, their so-called PAs and aides, is giving them wrong information of what is happening in the country. Nana ne toginas ne na chitof ma diko ti se meri kita mataya se zako na ndo otu ejugi na akụkụ na emeri ga anya ibido kparwa ndị ụka mana ichi night na ụka since 17 years or 11 years ka isi nọ na ụka ifuru ihe dị njọ na ụka na ọka aga ọgụba gị ife ayo babu savior gị na-enye gị nri ụtụtụ ife na mba n'azụ gị na ezinụlọ gị na-eme ije weta invent ewe ebe ofe ba na-aga during the campaign and everything and all this na akpọ gị buru ego see gị na account so ewe savings yi wetewu ihe niile buru no kịta agụ gị ịchọgo ebe ị ga-agbaka gị na mata ya sị eze ga-emeche so okwu. Buhari was a messiah that was sent to go and save Nigeria because Goodluck Jonathan failed woefully. O meri ihe achọ ka o mee. Gbomo fun buru ihe Goodluck Jonathan meru. Na bụ na bro subsidy. Do you know how many billions and trillions of dollars they are using to subsidize petrol n'obodo, fuel n'obodo? Onye na-arụ uho bennia Bayelsa, a sitting president of Okwa governor. He has every agenda to do that when he was a deputy governor. When Alamesia was a governor. If you want to talk about history, let's talk about history. He has every opportunity to do it when he became the governor of Bayelsa State. He did not. He has every opportunity to do it when he became the vice president to Yaradua. Ewe yoru na Bayelsa. Yeah, for the seaport. Ewe de kaka Igbo we seaport. Ka kocha seaport ki Igbo we seaport. Goodluck Jonathan emegwure ya ndị Igbo. Ndị niile gbara David Mark, Ike kwere mmadụ and the rest of them gbara around. We are deceiving him. He went and he was throwing himself down before the Obas and the Yorubas. He went to Emir of Kanu. Satwana of Sokoto told them. They have already, and he heard that they went to Niger for a meeting and Jika attended that meeting. Somebody actually win the election. And Sege, because you thought that he was a priest of God and everybody was telling you, don't mind Mbaka, don't mind Mbaka. What did Mbaka do? Mbaka should mind his priestly work. By the end of the day, you failed the election. Buhari was being sworn in. Buhari bazed there, yana chinki, because of his air health. His what? Government was being hijacked. Aradro Buhari. There were some certain things now man media. Buhari was gone immediately after sworn in because he left for medical checkup. All was history. Now, what are you trying to say? Ne the right, ne se ne kacha no. Oh, didn't they give yele mepioka? Who didn't they give whoosh in sheep's clothing? Ina Father Mbaka. Oforo ge Father Mbaka. Oforo ge Father Mbaka here na he megi. Agaji iberibe agadi ewu nwoke ibia na eye nri. They are not begging you to take that apology. One or two things
that is coming around will make you to tender apology. Gị na ndị mmata ya sị Zak ha na ndị otu ha zuzube ndị omenani bụ ụzọ ndị mmeri na ndị ọkpọ ntu na ndị eriri eri na ndị ọgwụ sinu ndeghachi back to your roots. When you get back to your roots, we are going to know. But ọbụrakwa ụdị nke unu na-eme unu bụ ndị eriri eri abụrụ kataris unu. Chọchọ onye unu ga-eji mee skit mee content ọ bụrụ Father Mbaka afọ Father Mbaka. Father Mbaka na-atọ ụtọ n'ọnụ. Onye chọkwa na igro page, onye chọkwa na igro YouTube ya, onye chọ igro TikTok ya, Instagram ya, Twitter ya, ọ bụ Father Mbaka.